na otu ara aka otu ele ihe mere na o ji ya ara nwere ụkwụ enweghị ihe mere ya yes sir akwai mana ihe ọbụla m mere nga ga-aba n'ime akwụ ga-aba na soshal midia niile m gaa n'iru yes sir gbanyụọ fan ahụ oke ata bịa gịnị ka i yiri anaghị amịrị anaghị ji yie ihe nwere ụkwụ o nwere half cut ka anyị half cut mere otu a were fon na-adịwe n'ala ga-ebili ọtọ gị lara ma bọket anọghị n'azọ bọket iji anyụ ansị na rum mba bọket mmiri bọket m ga mmiri ime ya ọ bọket iji anyụ ansị n'ime rum ahụ mba ele nke iji anyụ ansị na rum mba enwere m toilet ọ public toilet ka ọ private toilet ọ private toilet naanị gị na-eyuzu ya someone na-eyuzu ya tọnụ wefee ntutu gị front gịnị ka ekwere n'ike gị one shot iyi n'ime iyi ha many ball shot ole ka iyi ole ka iyi ole bọm dị ka iyi n'ime ọ dịka ka anyị n'ime onye ifie ije iyi pant enweghị m pant enweghị pant ya ya wuru jean ka iji mere pant ya wuru jean ka iji mere pant ịta koshesi na mepụta oge ka bụ ọbịa ha ka gị ya wuru jean ka ị were mere pant enwe m ego m ji ejikọ pant pant na jean iji mere pant leke ka dị ọnụ mmadụ gonyere m nke a mmadụ gonyere gị pant iyi n'ime jean iyi n'ime jean iji mere pant ọ mmadụ gonyere gị ya nwoke ka nwaanyị nwoke jean ole ka ị gara n'ụlọ nwoke ibe m gatịrị iji mere pant sọsọ ofu ka o chinyere m ya ga-achịpụta jean ị gara n'ụlọ nwoke chere chepụta ya chepụta nke ị gara n'ụlọ nwoke ka ị gara n'ụlọ nwoke gatịrị iji mere pant chepụta ya cheka anyị fie hey asị gị yipụ ka iyi n'ime ọ naanị nke a ka ị nwere naanị nke a ka o chinyere m ị gara n'ụlọ ya ga-echere jean ya lama anya wabịa chinyere m ya sị gị were ya yime yichee were ya mere pant agwa mere m nwe pant ya wuru jean ka ọ ga-eji nye gị sị gị were mere pant ga-ewere kwenu jean mere pant asị gị damn you ga-ewere jean mere pant ma pingo nwụrụ anwụ tọnọ onye hụ ngazi ike gị kwuru na look at eche eso ọwụ ezigbo ihe n'ọwụ totale gị dị ama asọ ihe jean ị tọsụrụ were reverse bịa look at jean ovu akpa n'azụ ọva akpa n'azụ gị yiri ya yikwasị ya skate ga-ewere jean mere pant ọ deti jean ka ọ bugatti jean fine jean asụrụ m ya asụ iji abere pant then ị nọrọ na nsọ gị ele ihe ị na-eji eyi nsọ gị ọ jean akwa ị na-eji akwa ị na-eji akwa ga-ewere akwa tiba dasị na cut pieces akwa ka ọwụ ị na-eji jean ngwa anyị ọta ahụ esi awụ ụmụaka esegede ana m ewa ya kee ya ebe a tinye akwa n'ime ya gị were akwa tinye n'ime ike gị ji ahụ ha nsọ then gị yikwasị akwa n'elu yikwesị ya dị jean onye kụzikwara gị ihe ka onye dasị na-azụ pad ụmụ nwaanyị ibe gị zụra ama m eyuzi ya emeghị yuzu pad
son. So ji na ka iti mere pant. Ajiri ka nje me pant. Then nsọ gị bịa gị chara akwa kee ya n'ike. That were phone. Kebishina no yanam. I'm Enugu State. Ele bleaching ite gị ha. Adimete bleaching. Oh baby vesini kan nete nekwe ya. Okwa baby vesini kan nete. Ma hu ime gị. Akwa ihe ọbụla anyị mere ebe ị ga-agwa m eziokwu. Mma gwa gị eziokwu. Achọ m datọchi ya na achọ m egwuregwu ya. Ị bịa ya dị mụ na gị enwe problem. Ma aka gị otu a. Ele bleaching ncha ite ịsaga ihe a. Ya na-eyuzu bụ ncha iyeda. Ncha Hausa. Ọ ya chaga gị ocha na. Ya. Okay, were ncha bleaching etere. Then yala agbaga gị ọkụ. Then ọtọcha gị aka ocha. Ebe ọ tọrọ kwe masị ebe ncha ahụ ga na-eji ebe ahụ oji. Mba, di m eyuzu ya na ebe ahụ. Sọsọ na aka m na akpa m ka m na-eyuzu. So ebe ndị ejighị oji na ebe ike gị na ebe. Sọsọ aka m ebe anụ abịa na-eji oji. Na ike gị. Ike m adị eji oji. Ebe ishi anyụ amamara itere ncha dị ya. Ọta a na-arụ m dị ka ike m dị na m. Dazi bịa gị were ncha bleaching ahụ eteghe n'ike gị. Mba, nte ya n'ike ọ ga-afecha m ike na m. Then ele ihe m jụọ gị na ncha bleaching ahụ iteghe. Ọ bụ iji uzu gị ya n'ike gị. Mba, di m eyuzu ya n'ike. That means ebe ịhụ ji oji. Ọ dị ka kọ na a na-arụ ma adị onume oji. Ma ahụ ezeghị. Ị dị afọ ole? Adị m 23 years. Ebe nọ echi na nọnyere anyị. Enugu State. Ebe na Enugu. Nsụka. Iwe onye ebe. Abụ m onye Kogi State mana ebu m na Nsụka ma ọ mee mbọ ya Nsụka. Ebe na Kogi ka isi. Ọdọm nọka gọọmenti. Ebe na Ọdọm. Ọfọda. Ị gbala ashawo mbụ. Mba, agbabe m ashawo. Ị na-eji aka gị aga ego kọndọm edewe n'ụlọ onwe gị. Mba, ọ enyi m nwoke na-egote ya mgbe m na ya na-ayị. Egwu ahụ nkụgadị achọ m ịda na ịgbanyere egwu ahụ ọ gị gbatụrụ m ebe a. Chelu ka Ịda na-agbanyere that music ọ gị gbatụrụ m ebe a. Ndị nwe kọmpand emechigo m ụzọ m. Ndị nwe kọmpand na-akpa egwu ha. Ụmụ nwoke na-ata gị ọwụ ndị nọ na di ka ọwụ ndị na-alụbe di. Ndị na-alụbe di soso ofu onye bịa eta m. Ndị nọ na di. Mba, ndị na-alụbe di nwaanyị. Ị ma nri echi? Ya. Ka agwa ime ị na-akpawa agwa ọjọọ. Ị na-achọ ka nwoke mata ọmata gịnị ya ga-enwe ọmata gịnị ya esetụlọ. Anyị ga-asetụlụ. Ele agwa gị wụ agwa ọjọọ ime ị nwere. Enwere m ajọ ọnụ. Ele ụdị ọnụ ọwụ. Nna nwoke kpasuo m iwe m na-akụ ya ọnụ. Nna akparị nwoke. Nwa agbọghọbịa na-akparị nwoke. Ka isi akparị nwoke ọ ya bido ya. Nna si ọnụ ka isi adịrị ya mma. Ọ na-aya ara. Na-ekwunu. Nna si ọnụ ka isi adịrị ya mma na-aya ara. Ọ na-esi igbo ọbịa ka ọ kwụọ m ihe nwetara ya bọtụ. Ọka ije weta bọtụ. Because mpa m kenyechere m ọgwụ bọtụrụ na-arụ bọtụrụ ada arụ m ọrụ na-arụ so enwere m odeshi bọtụ. Ise? Mpa m na-agọ ọgwụ, mpa m bụ dibịa. Si mpa gị onye? Mpa m bụ dibịa. Ị na-anụ maka eze akọrọ n'ọdọọrụ?
na mgbu onye ị na-anụ maka eze akụrụ n'ọdọrụ eze akụrụ onye ko gị ya mpam ama m onye ọ ka dị ndụ ọ dị ndụ na m ọ na-akọchakwa ma mmadụ ụkwa abashu ya o wele iwe o mgbe ị bịara nga mbara gị mba ịbara na m mba ya mere m ji gwa gị ka ị ghara ịbara m mba nkwuru gị ikwu mba m na-agwa gị ka ị ghara ịbara m mba mpa m na-akọ mmadụ ọgwụ ọ na-anịchi mmadụ afọ ọ na-eme gị eme anyụ nshi for 1 year onye ọwa ga anyụ nshi eme anyụ nshi for 1 year ị nwere fon ọzọ mba enweghị m fon ọzọ family ndị nshi aja nwanne m nwaanyị gịnị ka ị na-arụ enwere m shop ebe a na-ere akwa nwanne m nwaanyị ị mụọla nwa n'ụlọ amụgo m nwa na ebe dadị m nwanne m nwaanyị nwa ahụ ị mụrụ nwa nwoke ka nwa nwaanyị ọ nwa nwaanyị nwanne m nwaanyị ele ihe mere na onye tụwara gị ime alụ gị ọ tụrụ m ime bịa ka ọ gbọsọ mpa m kụjisie ya ọkpa ọ dị eje ije aghọta m ọ tụrụ m ime gba ọsọ mpa m kụjie ya ọkpa ihe na-ekwu awa eziokwu ka wee egwuregwu ọ tụrụ m ime gba ọsọ na m ọ tụbara m ime gbawa ọsọ mpa m kụjie ya ọkpa ụmụ nwoke na-atụba nwaanyị ime ha gba ọsọ ha jụ na ha ama take the responsibility ọ bịa gbawa ọsọ so ngwa mpa m onye ọ bụ goshi apichi ya ọsị m na nsogbu adịrọ mmịa na ya ọda anya yosef ka at least ka ọ gawagodi ije our sister isi iwe onye ebe na kogi ọdọrụ biko ọkwa na ihe a mmega ga-aba na soshal midia niile ama m ngawa n'iru gaa n'iru atụ n'ụjọ ọ bụ na imere m ihe ọjọọ mpa m ama mmega anything mana ọ ya ịbawara m mba kpọwa m iyi mpa m ga-akụji gị ọkpa mba mbara mụ ha na-agbata nya m na-agwa gị baa ọnụ m mba ya ka m na-agwa gị eji m nwa ya gwa gị nwa gị ahụ ọ dị afọ ole ọ dị 8 years otu ekujiri mpa ya ọkpa mpa gị na gị nwa na mma gị kujiri mpa nwa ahụ ọkpa na elee kpa nwa m ga-eji mara onye wụ nne ya achọghị m ya amarụ ọtọ mgbe ọ tụrụ ime gba ọsọ ọchọ ka nwa mmadụ ọ bụ na ọ gbara ọsọ ahụ mpa ma kụjiri ya ọkpa ọ ga-amị ya ebe mpa gị na-agwọta ọgwụ ịkụji ndị mmadụ ọkpa ka eme na ọwụ mmekwenụ nke ga-eme gị ga-ehu dị lụrụ achọrọ m di ji ego achọrọ m di nke agwọtara n'ọgwụ achọrọ m di ndị nwere sensi nke ọ gwọtara agwọta nke atụba amịmị gba ọsọ so di chọrọ ele ebe ọ ga-esi abịa mgbe niile o si na-abịa ochie anywhere sọsọ ya ma ya bụrụ di nwere sensi ma ya jide ego amaoke enwere onye afọ kụrụ na famili unu mba ike gị oshi mba ihe ndị gbapụchara n'ime enwere họteelụ ị na-aga akwụ mba onwere ọ na m na-eke ya nke a bụ odeshi mpa m tinyere m mgbe m dị obere
Gị na ụmụ nwoke o ji alụ ọgụ? Aha na ya kpasumiwe ntị ehihie nụ. Onye kpasumiwe ntị ehihie ntị ezigbo ihe. Mụ na ya ha ma nụ ọgọ ntị ehihie ezigbo ihe. Gị tie ya ezigbo ihe. With aka ka with bottle. Wita aka m mpa m nye m ringi. Nchọrọ onye kpasumiwe yite dị ringi mmanya ụra ya ada na ọ ga-anọrọ ebe ahụ anyị usheri ati na ọyọwa m biko nhafia. So ga no there megene. Nyuashi. Isi wonye ebe. Mmanya ụra kịta like onye kpasumiwe nwa iwe were dị ringi tinye n'aka mmanya ụra. Onye a ga-ada na n'ebe ahụ nyuashi. Ti ọyọwa m biko nhafia. Isi wonye ebe. Kogi State. Ebe na Kogi. Odolu local government Ofoda. Ring ahụ ka ọ nọ with you ebe a. Ọ dị n'ime akpa m nụ. Ịchọ ka m weta ya? Ịchọ ka m weta ya? Weta ya ka m ranụ achọ m ya na ịma ka m dị sure ihe ne. Ya ka m weta ya nụ wait ka m weta gị ya. Kelere sana. Nekwe ya. Ne. Ahụla m. Okay. Ọ ka were phone m? Were phone ọ. About the matching again. Pair with Shibom. Our sister. Umwoko leke trala. Ofu. Gina onye ọwọ kanata. Mba ya datazi. Bike weliwe genotype gị. Blood group gị. O positive. Ịsa wonye. O positive. O positive ka o positive. Ina correct zimu. Mba. Chọrọ ịdị sure ihe ikwu akwa m na-edebe edeba. Weli otam shi kwe. Ele nke m na-ewe O positive ka O positive. O positive. Okay. O positive. Pick up all your phone number. Imechego m interview nwa. Biko emechala m. How can men does all ga-agala ịma 5 come emeshe. Biko our sister. Biko. What phone number emechala m. Watch Italia. Watch Italia. Well, we should watch Italia. And I need the weekend. Come on, subscribe for that place. So can subscribe watch the Kabago. Subscribe or like ya get share ya. Awara ya bag. E watch it ya get back. They just know what ya takush is again for what? Subscribe for this place. Akwa nkpo phone number mahama mba disturb wa mu kpọghari wa mu up and down. Akwa dike chọrọ bịa with all your interviews on your Eliaso. Okay. 091 2779 26 97 Google.